is our brother, Ijele. Do you understand me? Unu maka anyị nche niile si wee nọ na this social media. Do you understand? But watch ya nwere ife na-aga n'Imo State since all this while. Ịma na nso na nka ya ekwu okwu ya. Do you understand? Watch o nwere ife na-eme n'Imo State. Do you understand what I'm saying? Na mana ifu some of ụmụnna anyị onwego nke m fụrụ ebe ọ na-asị nakwa ya na-akọrọ Ijele tọọda na echi niile kịta na ụmụ ife merele ebido na-asị na nwanne na-egbu nwanne ya na nwanne eme nke a emelọ nke ọzọ. Ya mana otego m pụtara n'ilu akwụkwọ a na-akpụta ụmụnna anyị ya na-adụ ha ndụmọdụ because na ọ bụrụzi ife ekwu ka a na-eme mana ikwukwala anyị like this izida na ha ya elebelụ m sabo mụ na fa na-egide ya mana TikTok o mana Twitter. I'm just telling you the fact. Do you understand what I'm saying? Ịpụta condemn ife emele asị gị na ịbụ sabo akpọghị Fulani Burod akpọghị Janjaweed akpọghị sell out akpọghị na akwụọ na gị ụgwọ ebido taa gaba gị ọmanọrọ of name. Sọsọ ebe nọ were disagree with Chukwuka of Ebubo Ijele bụ na Nnamdi Kanu bụ telo no bụ telo. I agree with him. And Nnamdi Kanu mere nke a onye ohi. I don't agree with that. I believe in Nnamdi Kanu be a freedom fighter like Mandela, more other freedom fighters. Do you understand what I'm saying? Because Odolumanya, no Mwazi Baya and Izuzu Ifafa and Izuzu. I've had Izuzu again Nnamdi Kanu no. Mbeji de Nnamdi Kanu, I had that for such thing. So if you name after Kejide Nnamdi Kanu na cause havoc on a bunde mad in a million, that is my understanding and my own belief. Me have my own opinion. Only one are entitled to his or her opinion. Do you now understand my point of view? Now, man, if you need to make it an Imo State, now if you tell me expose you, that's it. Make it wear water. If follow eye pencil, if follow sapele, if follow onyame, if follow Gaddafi abo nje Gabriel and you know nje makeup. If follow Gaddafi abo gentle de Yahoo. Nekere mologo na fana azorego Biafra. Ndị a niile are just terrorizing anyị. Amalo mo di freedom unu na-azọ to the extent na the community unu nọ. Ya aghọzi desert onye ọbụla agbafusie na isi m na ị na-azọ freedom. Ijide onye Igbo ibe gị, ị na-apụ ya, beli ya ishi. Ma ndị unu na-enyi na ndụ, ma ndị unu na-aba, ma ndị unu na-eme akaje dị iche iche. Nke anyị na-afụgasị na social media. Mana unu adịghị ekwe ka anyị condemn all these things. Had it been na the plan afọ Egypt na mbụ na-etu afọ ka ọ dị really na unu na-esecure ya n'Igbo, do you think na today unu ama ndị relevant na society anyị unu ga-adị relevant? Mana kedu ife mere onye ọbụla jikwa ekwubu okwu because of mpụ arụrụ ana criminality bịa karịa na ana Igbo anyị ebe ahụ unu si n'unu nọ na-esecure ya ana Igbo apụtalụ a na-apụ ndị mmadụ aka na-ama aka na-ana ndị mmadụ moto mpụ na arụrụ ana ka na-aga mana villages ebe unu nọ ịpụtalụ ebunata ozu ka akwa ala ndị unu asị na a ga-akwụ ụgwọ unu na-bido tasịva the village asị nabatara unu ka unu nọrọ na befa ife abụ ife mebere na ana Igbo anyị ka m na-agwa gị. Let us stop lying to ourselves. Like if Ijele na-eme, I can categorically tell you na so many ndị Igbo like ife Ijele na-eme kama fa ya ekwu okwu. Telling you. Asị nka m brief oge ife ime eche na ndị Igbo anyị like ife Ijele na-eme. They like am.